Igbo mụrụ nze mụọ ọzọ, Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Ana m ekwu ya kwa ụbọchị sị, ọ dịghị otu ị ga-esi fee chi kere gị ma ọ bụghị site n'omenala nna gị. Ihe ọ bụla mere gị ajụ omenala nna gị, jụrụ onwe gị. Ọ site n'ihe ha na-eme n'ala nna gị ka ị ga-esi fee chi kere gị, maka na omenala Igbo sitere n'ọdịnala Igbo. Ọ bụrụ gị ijiri maka ihe kwuru na Jerusalem mere na Kapanọm jụ omenala nna gị, megidela onwe gị. A sị m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekwekwala emewe omenala nna gị ka a chọọ gị achọ n'etiti ebe ahụ. Ma ọ bụghị ma onye Igbo mere omenala Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Oji ọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma.